after that, the government official to now talk to us. Thank you, sir. Nke mbụ bụ na anyị ama na obosi dị mma, ọ dịrị mụ na gị. Anyị nwere ebe ọzọ. And obosi ejiri ụjọ nwere obosi bụ ike. Asị na na-anwụ echi, obosi asị gwa anaghị anwụ taa. Amana ụbọchị nta maka onye gị ga-anọ na-achụ ọnụ ọkachasị na ofe dị ka ihe ndị ya maka ife ame ọgbara aka ịma na obosi enwetatụrụ ya ka ọ dị mma etu ọ dị bifọ ọnwa na history obosi igwe obosi bụ the chairman of the traditional rulers council ọnwa dugo ọ bụrụ ife ọbụla na-eme na Anambra steeti ana na-agbọ gị nke ịbụọ o nweruru onye bụ gọvanọ kpọrọ onye ọzọ mee kọmishọna of works na prọfọ onye besa eziokwu ga-asị chigụba si bido ngụba nke ịbụọ o nweruru onye ọta si n'obosi ebuka ọrụ nke na-emegbu obosi n'obosi nwere lokal gọọmenti si na-etu ọ dị n'obosi na iwepụ anyị n'obosi depọt ka a nụbazi ya ọkọọkọ nwa ọjọọ ga-esi n'ụba rụpụtara ya enwe onye ekwu House of Assembly member ebe a ga-esi kwubido kwere ya enwe House of Rep ebe a ga-ekwubido kwere maka lokal gọọmenti ife anyị na-eme dụ anya mana ọnọdụ enwe adịghị ugwu adịghị ugwu adịghị ebe mma o nwere ndị na-atọ kamatịta ọgba mana ọ bụrụ na anyị na-anya ọ bụrụ na ndị ugwu n'ebe a egwuo mmadụ ọ bụrụ ebe a ga-esi na-atụ ya kunye ọgbọsọ ọdụ nnọ ya Alam pula biri na apa, mana apa yang kita dapat untuk kita ini apa? Kompresor. Umat ada yang ada. Umat cukup ke, ayo nak kawin ini. Umat orang cinta, aku mesti dia cinta kita. Dan kita yang boleh mesti kompresor. Ife na huru anya saa n'ife anyị na-eme akpọrọ nkịtị ọnwụ ndị pụtara na dibịa bụ ndị ejasị n'osoludo na-enye ife ọ na-achọ ka otu n'ọgba anyị bitwin anyị na gọọmenti mana ya ekwe nke mbụ anyị bụ ndị obosi ụwa soburu si na ndị sasara ya kpọtazi obosi
So, I'm not assuming, I